Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Achọrọ m ịgba gị ume n'abalị a. Atụla egwu. Ụjọ nwere ike ịtụ gị, mana atụla egwu. O nwere oke ihe dị iche n'ịnọ n'ụjọ na ịtụ ụjọ. Ị nwere ike na-aga n'ihu, ikpere gị na-ama jijiji, akpịrị akpọọ gị nkụ, obi na-ama gị jijiji. Ma ị nwere ike isi na Jehova nọnyere m, Chineke agaghị ahapụ m ma ọ bụ gharịpụ m. Aga m na-eme ihe niile m kwesịrị ime, mana agaghị m atụ egwu. N'abalị a, achọrọ m ịkụziri gị banyere imeri egwu na ịchọta nnwere onwe. Echere m ọ dị ịtụnanya ihe egwu na-ezuru na ndụ mmadụ ma na-eweta ahụhụ na ndụ mmadụ. Ekwenyere m na egwu bụ mmụọ nke ekwensu ji eme ndị mmadụ ka ha ghara ịga n'ihu. Enweghị m ozi iji kọrọ gị otu esi eme ka ụjọ kwụsị, mana enwere m ike ịkụzi gị otu esi emeri ụjọ, ghara ikwe ka ọ na-achị gị. Ọ bụrụ na ilegide anya ị na-emeri ya, ekwensu agaghị na-eji ya emegide gị. Okwukwe bụ naanị ihe nke na-emeri ụjọ. Ọ bụrụ na anyị enwe okwukwe nke anyị natara n'ebe Chineke nọ, ọ bụrụ na anyị nwee ụjọ, anyị si n'aka ekwensu na-enweta ya. Anọghị n'egwu bụ ekweghị ka egwu na-achị gị. Anyị nwere ike na-enwe ihe yiri ụjọ n'ime ahụ anyị ma ọ bụ na mmụọ anyị, mana anyị nwere ike ịjụ ikwe ka ya na-emegide anyị. Anyị ga-amụta ịsọpụrụ Chineke, kwerekwa na ya onwe ya nọnyere oge niile, na-agaru n'iru ya n'ụjọ. Ọ bụ ike pụtara ịnọgide n'inwe ọganihu. Mgbe ị ka na-atụ egwu, anyị na-amụta otu esi eme ya n'egwu. O nwere oke mkpughe na nghọta nke Chineke nyere m. Eleghị anya afọ 20 na ụma gara aga, echere m na dịka m na-enwe ụjọ, abụ m onye ụjọ. M gaa n'iru na-achọ ka m ghara ị na-atụ egwu, mana amụtara m na egwu ga na-adị mgbe niile. Nke a bụ otu ụzọ nke ekwensu ji eme ka anyị ghara inwe ọganihu, na anyị agaghị na-ebi na-enweghị ụjọ site na mgbe ruo na mgbe. Dịka anyị na-aga n'ihu ikwere na ya, dịka anyị na-enye ya ohere ịchị ndụ anyị. Ụfọdụ n'ime unu nwere ike na-agabiga ihe oke egwu n'ime ndụ unu. Ụjọ a na-amaghị ebe o si, na ụjọ na-enweghị isi. Ị nwere ike inwe ụjọ ruo na ị gaghị enwere onwe gị ịgwa mmadụ maka ya. Ọtụtụ ụjọ dị iche iche nke ndị mmadụ na-agabiga bụ ihe juru ihu akwụkwọ buru ibu ma ọ bụrụ na ị bido na-amụ ya. Dịka ị na-akwụsị ịtụ ụjọ, mgbe ahụ ka ị na-eme ihe ị ga na-eme na ihe ị kwesịrị ime na ihe ị chọrọ ime, n'agbanyeghị ma ụjọ ọ na-atụ gị ma ọ na-atụ gị. Mgbe ahụ ka ụjọ ahụ ga na-anya ọkụ n'ime ndụ gị. Achọrọ m ka ị kwenyere m n'abalị a na ị nweghị ike imeri ụjọ naanị site n'ekpere. Ị ga-alụsị ụjọ ọgụ, mụtakwa anọghị n'ụjọ ma ọ bụ ịtụ egwu. Ụjọ pụtara ihe akaebe ụgha nke na-apụta nke yiri eziokwu. Ọ na-eme gị ka ị chee na o nwere ihe ga-eme nke na-enweghị ike ime, mana ama m na ị nwere ike iwere ụjọ bute ụjọ na ndụ gị. Mana ọtụtụ ihe nke anyị na-atụ egwu ya abụghị ihe mere eme, mana ọ bụrụgodu na ha bụ ihe mere eme, ụjọ na-atụ anyị na-enye anyị nsogbu karịa ihe ndị ahụ anyị na-atụ egwu ya. Ma ọ bụrụ na ya eme, achọrọ m ịgba gị ume ka ị si na ihe ụjọ pụọ, n'ihi na ihe ụjọ bụ ihe yiri ụjọ. Ihe ụjọ bi n'ime ụjọ. Anyị na-ekwukarị ọtụtụ mgbe, ana m enwe ụjọ ịga ebe a na-ere ahịa, ana m enwe ụjọ ịnya ụgbọala. Ụfọdụ n'ime unu nwere ike ha echeela n'obi ha na ha na-enwe ihe ụjọ ịnyara moto ha laa ụbọchị echi mgbe ọgbakọ a gwụsịrị. Nke a gosi na ị na ha enwe njikere ikwe ka ekwensu nara gị ọṅụ nke ị nwetara n'ebe a, n'ihi na ị burule n'uche gị na ụjọ na-atụ gị ịla. Mara na Chineke akpọtaghị gị n'ebe a ịbịa nwee ụjọ ịla. Ọ kpọtara gị ebe a imeju gị ịla, n'inye gị ndụ dị mma karịa nke iji bịa. Ọ chọrọ izilaga gị n'obi ike, jupụtakwa n'okwukwe, na-atụghị egwu ihe ndị ị na-atụbu egwu mgbe ị laa. Ma n'abalị a, achọrọ m ịkụziri gị ihe banyere ụdị egwu 7 dị iche iche.
ụfọdụ nwere ike iwetu m oge mana ụfọdụ ị maara ha, ya mere ọ bụ naanị ichetara gị ha. Ụfọdụ n'ime ha nwere ike ịbụ ihe dịtụ iche nye gị, ihe ndị anyị nwere ike ịtụ egwu maka ha. O nwere ike iche ịdị maka ha na ha so. Ya mere nke mbụ m chọrọ ịgwa gị okwu maka ya bụ egwu nke nsogbu, ọnwụnwa na mkpagbu. Achọrọ m ibido n'ịgwa gị na ị kwesịghị ịtụ ha egwu. Ekwere m gị nkwa nka na ị gaghị atụ ha egwu. O nwere mgbe otu nwatakịrị nwaanyị gwara m na otu enyi m na mgbe ọ gbarala afọ 41 na ọ dịrị ime nke mbụ, na ọ nọrọ n'ihe nnukwu oke ụjọ maka ịmụ nwa. Ya wee sị m na oke ụjọ na-atụ ya, na ọ ga-afụ ụfụ nke ukwuu. M sị ya na aga m egboro gị ya. Ị ga-emeli ya, atụla ụjọ maka ya, ọ na-afụ ụfụ. Ọtụtụ ụmụ nwaanyị emeela ya, ha ka dịkwa ndụ. Anyị agaghị ahapụ onwe anyị ị na-atụ ihe nke anyị ma a ga-emerịrịla, n'ihi na anyị na-atụ ya egwu ọ ga-eme ka ihe ụfụ ya karịchaa nke ukwuu. Ị maara onwe gị, ọ bụrụ na gị enwee ihe ụfụ n'akụkụ ahụ gị ọbụla, dịka m nụrụ onye dọkịta m na-ekwu mgbe azụ fụrụ m ụfụ otu afọ na ụma gara aga, ọ dịrị nnọọ ezigbo njọ. Mgbe ahụ ka m malitere iji oche a na-anọrọ ọdụ. Echere m nke a, ahụrụ m ya n'anya. Echere m etoruola m ime ihe ọbụla m chọrọ ime. M chi nọrọ ọdụ ma nọrọ ọdụ, ọ gwụla. Ị ga-enwekarị nkwuwa okwu ma ime okenye, ị maara nke a. Ị naghị agbalịsisi ike ime ka ị nwee mmasị ebe mmadụ nọ. Ịma ị ga na-eme ihe sọrọ gị, ị gaghị eme ihe ka etoo gị. Na-eme ihe sọrọ gị. Ya wee gwa m, ị na-ejisi ike ịghara iwe iwe, ị na-adị mkpachara anya. Ọ bụrụ na ekwu na-afụ gị ụfụ mgbe ị na-eme otu a, dịka ị na-atụ ụjọ ụfụ ahụ ọ na-afụ gị, ka ụfụ ya ga na-akarị. Ọ wụ otu a ka ọ dị n'akụkụ ndị ọzọ. Gịnị ka a na-agwa gị mgbe ị na-amụ nwa? Ka ume na ọjị, ka ume na ọjị. Ana m achọ ịkụziri gị n'abalị a na-asị, ihe ọbụla nke ị na-achọpụta, nchọpụta ị na-achọpụta ya ga-eme ka ọ karịa njọ. Ị mara na ọ bụrụla ihe ị ga-agabigarịrịla. O nweghị isi na ị na-atụ ihe ahụ ụjọ. Ihe ị ga na-ekwu na Chineke ga-enye gị amara mgbe oge ya ruru. Aga m eme ihe ọbụla m kwesịrị ime site n'aka Kraịst onye na-agba m ume. Ịdị ndụ a abụghị ihe dị mfe, anyị niile maara nke a. Ma Chineke nyela anyị ike nke karịrị ike nke mmụọ nsọ. Ị na-eji ọchị na-eme ihe siri ike na obi aṅụrị n'ime obi anyị. Mmụọ nsọ Chineke eteela anyị mmanụ ka anyị nwee ike isi ike. Ị nụrụ ihe m na-ekwu? Mmụọ nsọ Chineke eteela anyị otute mmanụ ime ihe ike. Anyị agaghị enwe ihe niile n'ụzọ dị mfe n'ihi na anyị abụghị ndị ihere. Anyị jupụtara na mmụọ nsọ. Anyị bụ ndị ike. Anyị nwere ike Chineke n'ime anyị. Ọ ga-enyere anyị aka ime ihe ike. O nwere ihe dev di m nọ na-ekwu n'ụtụtụ a maka obodo anyị. O kwukwara maka akụkọ ihe mere eme. Ya ejikwara maka mgbe ị na-agụ akwụkwọ ihe mere eme nke bụ eziokwu, nke bụ ihe niile Chineke mere n'ime ya. Ọ dị ka ihe dị ebube maka mgbe ị na-agụ ihe ndị Chineke mere n'oge ndị gara aga nke obodo anyị, n'ihi na ndị mmadụ dabere n'okwu Chineke. Mgbe ahụ iwu dabekwara n'okwu Chineke. Ya wee na-ekwu na ọ bụrụ na gị wepụ Chineke n'akụkọ ihe mere eme, nke bụ ihe mere eme n'ụbọchị taa, ọtụtụ akwụkwọ akụkọ ihe mere eme enweghịzi ihe gbasara Chineke n'ime ha. Ya mere ihe ndị anyị nwere ugbu a bụ ihe ndị pụtara ihe. N'ezie, ewezụga Chineke, anyị bụ ihe pụtara ihe. O nweghị ihe anyị ga-eme ugbu a na-enwebeghị onye mere ya. Mana anyị nwere ike dị ebube. Anyị nwere ike dị ebube. Anyị nwere ike iji ike ahụ dị ebube ahụ meekwa ihe ndị dị ebube. Achọrọ m ịgba gị ume n'abalị a na ga atụla ụjọ. Ụjọ nwere ike ịchọ ịtụ gị, mana atụla ụjọ. O nwere ihe dị iche na ụjọ ịchọ ịtụ gị na ịtụ ụjọ. Ị nwekwara ike ịgakwa ebe dị anya n'agbanyeghị na ụkwụ gị na-ama jijiji. Ọnụ nwere ike na-akpọ gị nke obi na-ama gị jijiji, ma gị onwe gị na-asị Chineke nọnyere m. O nweghị ike ịhapụ m ma ọ bụ chefuo m. Aga m na-eme ihe ọbụla nke m kwesịrị ime. Agaghị m atụ egwu. Gịnị ka mmadụ ga-eme m? O nwere onye dị njikere ime otu a na ndụ ya? Ekelekwa m unu.
ya mere ị kwesịghị ịtụ egwu n'ime nsogbu, ị kwesịghịkwa ịtụ egwu na nsogbu ga-abịa. Ọ bụrụ ma ọ ga-abịa, ọ ga-abịa. Ị nwere ike isi nke a na-agba mmadụ ume, mana ọ bụ eziokwu. Adịghị m enyere gị aka ma ọ bụrụ na m na-agwa gị okwu asị. Ọ ga-abụ ihe nzuzu m onwe m ịkwụrụ n'ebe a ịgwa gị sị, ọ bụrụ na ije okwukwe, ị nwere ike ịkwa ka ekwensu n'azụ gị, ọ gaghị ewetara gị nsogbu na ndụ gị. M na-agwa gị, olee otu mmadụ ga-eji dapụ n'okwukwe n'ihi ihe nkụzi dị otu a? A zọpụtara ha, ị maara Jizọs Kraịst ga-emezi ihe niile na ndụ gị. Ọ dị mma, o nwere ike, mana o nwere ike ịnọtụkwa ọdụ dị ka gị onwe gị na-achọghị ịnabata. Ọ chọrọ ka anyị mụta ime ihe dị ike, ọ bụghị ịgba ọsọ ime ihe dị ike, naanị ka obi dị anyị mma. Mak 4:35. Jizọs na ndị na-eso ụzọ ya banyere n'ụgbọ, ya wee sị ha ka anyị gafee n'ofe nke ọzọ. Ma mgbe Jizọs kwuru sị ka a gafee n'ofe nke ọzọ, ị ga-ekwu na ị ga-anọgidesi ebe ahụ. Ọ bụ otu ahụ ka ọ dị. Ka anyị lee ihe nke ọzọ merenụ. Mgbe ọ hapụrụ igwe mmadụ, ha kpọrọ ya banye n'ime ụgbọ ndị ọzọ sokwe ha n'azụ. Ebili mmiri ukwu na ikuku dị ike wee bulie na-akwagharị ụgbọ mmiri ha, na-akwagharị ya ruo mgbe mmiri bịara na-eju n'ụgbọ mmiri ha. Jizọs wee sị ha ka anyị gafee n'ofe nke ọzọ. Ihe ọzọ mere na-abụrụ ebili mmiri. Ma ya onwe ya nọrọ nnọọ n'ụgbọ mmiri na-arahụ ụra, na-ehi ezigbo ụra. O nwere mgbe ị chere ma Jizọs ọ na-ehi ụra n'ime ndụ gị? Ha wee kpọta ya n'ụra sị, onye ozizi, ọwụ naghị emetụ gị n'obi na anyị na-ala n'iyi? Ya wee bulie bara ikuku mba, sịkwa mmiri ahụ nọrọ jii. Ikuku ahụ ewee daa jii ka Jizọs o ji aka pịnyụọ ya. Ozugbo wee nwee oke ịda jụụ na udo zuru oke. Ugbo nwere obere ihe nkụzi m chọrọ ịkụziri gị n'akụkụ nke amaokwu nke 3. Jizọs agaghị ekwu udo nye ebili mmiri ahụ ma ọ bụrụ na o nweghị udo. Ị gaghị ekwu udo ma ọ bụrụ na ị nweghị udo. Ihe anyị na-eme mgbe ụfọdụ bụ na anyị na-enwe ọnọdụ na-ewepụ udo na ndụ anyị, ekwere ka ọnọdụ ahụ wepụ udo na ndụ anyị. Udo ahụ nke na-adịghị na ndụ anyị emezie ọnọdụ ahụ ka ọ bụrụ ihe karịrị njọ. Anyị na-enye aka na-eme ka nsogbu anyị na-akarịkwu njọ. Mana mgbe ị na-eme ka udo nọgidesie na ndụ gị, ekwensu anaghị ahụ ebe o si akpa gị aka. Ọ na-eme ya ka ọ nọrọ na-enwetaghị onwe ya. Mgbe ọ na-ebute nsogbu niile dị iche iche n'ime ndụ gị, naanị ka o were hụ na o wepụrụ udo gị, ịga n'ihu n'ịhụnanya na ito Chineke. Ugbu a, ana m agwa gị otu esi ebu agha nke ime mmụọ n'ụzọ dị mfe, na-agakwa n'iru na-akpọrị ndụ gị. Na vaasị nke 40, o wee gwa ha sị, gịnị ka unu ji anabata mmagide na ụjọ? Gịnị mere unu ji na-enweghị okwukwe, na-enweghịkwa ntụkwasị obi siri ike? Akwụkwọ nsọ ọzọ asị, ya baara ha mba maka ụjọ ha. Anyị kwesịrị ịghọta na n'ime etiti ebili mmiri, anyị nọrọkwa otu anyị nọ mbụ mgbe a na-enweghị ebili mmiri. N'ime ebili mmiri, anyị kwesịrị ịdị otu anyị dị, dịka enweghị ebili mmiri dị. Gịnị ka ọ pụtara iwe onye mmeri? Ekwenyere m na ọ pụtara na ị kwerele na ị bụ onye nwere mmeri tupu gị enwee nsogbu. Ya mere, mgbe ọbụla ị nụrụ maka nsogbu, ị gaghị ekwe ka ọ na-esogbu gị. Ị ga-asị, amaara m na aga m enwe mmeri, ama m na aga m agabiga ihe dị otu a, ma Chineke ga-anọnyere m. Enweghị mmasị na nke a, mana aga m emeri ya. Aga m eme ihe ọbụla m kwesịrị ime. Agaghị m ekwe ka o wepụ ọṅụ m, agaghị m ekwe ka o wepụ udo m, agaghị m ekwe ka o mebiere m ụbọchị m. Naanị ihe m ga-emewe ime ihe m kwesịrị ime. N'aha Jizọs, amen. O nwere obere ihe odide nke m chọrọ itinye n'obi gị n'abalị a, nke m dere n'akwụkwọ m niile. Na nke a bụ, guzogide ya, atụla ya egwu. Guzogide ya, atụla ya egwu. Ndị Kọrentị nke mbụ 15 amaokwu nke 9, Pọl sị, ụzọ nke dị mma buru ibu mepere m, mana ọtụtụ ndị iro so ya. Mgbe ihe dị mma na-abịa, ihe mmegide na-esokwa ya. Ana m asị, ogugo ọhụrụ, ekwensu ọhụrụ. Ị nwere ike ikpe ekpere maka ogugo ọhụrụ n'ọrụ gị, mana ana m agwa gị, ị wee bụrụ onye nlekọta, onye isi, mana nke a gosiri na ọtụtụ ndị agaghị ahụ gị n'anya. Anaghị m achọ inye gị egwu, ana m agwa gị nke wụ eziokwu. Ị nwere ike iche na mmadụ niile hụrụ m n'anya, mana ama m na ọ bụghị eziokwu.
ọ bụghị maka na ị hụrụ m n'anya gị chee na mmadụ niile hụrụ m n'anya. Dịka ndị m na-akụziri ihe na-abawanye, otu a ka ndị mmadụ na-abawanyekwa na ya. Ị ga-ekpebiri onwe gị n'ime ndụ a na ị ga-elegide anya gị na ihe ndị kwesịrị ekwesị na ihe ndị dị mma. Ihe ọzọ dị mma ị ga-eme bụ ị ga-ahapụ ndị niile na-enweghị ihe ọ bụla ọzọ ha na-eme na-abụghị mkpesa. Ekwela ka ha wepụ udo gị, ma ọ wụ ya gị si n'ụzọ gị pụọ. Nke a eme gị, ị gaghị eme ihe ị kwesịrị ị na-eme na ndụ a. Ị ga-ama Chineke, ị ga-ama onye ịbụ n'ime Chineke, ị ga-ama na Chineke hụrụ gị n'anya. Mara na o nwere atụmatụ banyere nnapụta gị tupu gị enwee nsogbu. Mara na nnapụta gị Chineke akwadoole ya. Ihe m na-ekwu bụ na Chineke akwadoole nnapụta gịrị. Anyị kwesịrị ịmụta ihe Baịbụl kwuru na anyị agaghị alụ agha, n'ihi na agha abụghị nke anyị, ọ bụ nke Chineke. Aga m anọ n'udo na ọṅụ. Ihe ọ bụla nke ọ gwara m mee ka m ga-eme, ma aga m anọ n'udo ya na-echere ya ruo mgbe ọ ga-eme ndị iro m ka ha nọ n'okpuru ụkwụ m. Achọrọ m ka ị nwee mkpebi n'abalị a na ọ bụrụgodị otu ụbọchị ka ị ga-anọ n'ụwa na ị ga-akpọrị ndụ. Ekwela ka ekwensu were ụjọ na-adụkasị gị ahụ. Nke abụọ, inwe ụjọ ma ị ga-enwetakwa ihe anyị chọrọ. Ana m agwa gị, mgbe ị ga-ebido gwawa ndị mmadụ si ị ga-aghọta ihe ọgbakọ ọ pụtara. Kedu maka mgbe ị na-ana Chineke ihe n'aka ma ọ bụghị ihe Chineke chọrọ imere gị, ma ị ga-enweta ihe ị na-achọ? A na-akụkwa aka ebe a. Nke a bụ m ịhụ mgbe na-enweghị onye kụrụ aka. Nke ọ bụghị ozi ọma anyị na-anụbu. Nke bụ eziokwu bụ na ana m agwa gị, ọ bụghị onye ọbụla ga-enwetacha ihe ọbụla ọ chọrọ. Ụfọdụ n'ime unu na-ekpe ekpere nke efu. Ụfọdụ n'ime unu bụ ihe na-ezighị ezi n'obi na-ekpe ekpere. Ụfọdụ n'ime unu ihe unu na-ayọ bụ ihe ga-emeju unu, mana unu amaghị nke a. Ọ bụghịkwa na onye ọbụla ga-enwetacha ihe ọ chọrọ. Ọ bụrụ na ị hụrụ Chineke n'anya, tụkwasị ya obi, ị ga na-enwe ọṅụ. N'eziokwu, mgbe ụfọdụ dịka anyị na-achọsi ihe ike ka ihe ahụ na-atụ anyị egwu. E nwere ihe ọ bụla gosiri na anyị agaghị enweta ya. Ọ bụrụkwa nna m alụghị di, ọ dị mma, echeela m na ị gaghị alụ di. E nwere ebe dị ala na nke a, mana ịma ị kwesịghị na onye ọbụla ikikere mee ihe ị chọrọ ime. Ahụrụ m ịlụ di n'anya, ewetụgakwaghị m ịlụ di, mana ihe m na-achọ ikwu bụ na ịma otu ọ dị, ị nwekwara ike inwe aṅụrị. Kedu maka nke a? Kedu maka nke ọzọ? Amaghị m ma aga m eguzogide nkwenye a. Nke a karịkwara m, aga m adịkwa ndụ karịa otu ụbọchị. Ike nke dị ebube. Ọ bụ ya, tinye ike a n'ime ndụ gị, kwere na ị ga-emenwu ihe ọ bụla ị chọrọ ime. Ọ bụghị naanị mgbe ị lụrụ di ma ọ bụ nwunye ka ị ga-enwe aṅụrị, bụ mgbe ị ga-enwe aṅụrị. Ọ bụghị naanị mgbe ị nwere ụmụ ka ị ga-enwe aṅụrị. Ọ bụghị naanị mgbe e buliri gị elu n'ebe ụlọ ọrụ gị ka ị ga-enwe aṅụrị. Ọ bụghị naanị mgbe ị bụ onye isi ka ị ga-enwe aṅụrị. Aṅụrị bi n'ime gị. Bịa, asị m gị, aṅụrị bi n'ime gị. Ụjọ na-atụ m ama ma enwetakwa ihe m chọrọ, mana ị ma na ị nwere ike ikpe ekpere dịka Jizọs kpere. Nna, ọ bụrụ na ị ga-ewezụgara m iko a, n'agbanyeghị ka uche gị mee, ọ bụghị uche nke m onwe m, ị ga na-enwe ụjọ na ndụ gị mgbe niile maka inweta ihe ị chọrọ. N'eziokwu, echere m na anyị na-ekpekarị ekpere nke ukwuu maka ihe anyị chọrọ. Echere m anyị ga na-ekpe ekpere karịa sị Chineke, achọrọ m ihe ị chọrọ. Onye nwe m, achọrọ m ihe ị chọrọ. Ana m atụkwasị obi n'ebe ị nọ na ị ga-enye m uche obi m nke dị mma. Amaara m na ịma ihe dị mma ị ga-enye m. Ma mgbe ọbụla m hụrụ ihe pụtara ìhè n'akwụkwọ nsọ, ana m aga n'ihu ikpe ekpere maka ya. Ọ bụrụ na ekpuchighị ya ebe a, ana m ekpe ekpere sị Chineke, achọrọ m ihe a, echere m na ọ dị mma, mana ọ bụrụ na ọ dịghị mma, enyere m ya. N'ihi na enweela m ihe ole na ole na ndụ m nke na-adịghị mma. Kwenyere m, ị chọghị ha. Soro m. Mmadụ ole n'ime unu na-agala njem gagide njem n'ime anụ arụ na ị nwetaziri ihe na-adịghị mma nye gị? Kamgbe ahụ gị na-enwe mwute maka ya. Na-enwe mwute. Chineke ga-enye gị ihe kwesịrị gị. Ọ ga-enyekwa gị ya n'oge kwesịrịnụ, n'ụzọ ziri ezi. Anyị kwesịrị ịtụkwasị nke obi, ghara ị na-atụ ụjọ na anyị agaghị erute ebe anyị na-aga. Atụla ụjọ, ị ga-eguzogidenwu ya.
ị gaghị eru ebe ị na-aga. Ọ bụghị mmadụ niile nọ n'ebe a n'abalị a ga-enwetacha ihe o chere na ọ chọrọ. Ịhụ na enwe onye na-akụ aka. Akwa jụọla m unu mbụ na ọwa adịghị akụ aka ebe a. Ọ dị ka onye ọbụla na-enweta ohere ndị a dịka n'ezie ọwa anyị anaghị atọ ọchị. Anyị na-atọ ọchị. A na-ahụ aga m enweta ya, aga m enweta ya, aga m enweta ya. Chineke a na-enyekarị anyị ihe anyị chọrọ, kama ọ na-enye anyị ihe ọma a ga-alụpụtara anyị ezi ọlụ dịkwara anyị na mma. N'agbanyeghị o nwere ihe na-adịchaghị mma ugbu a, nke a apụtaghị na ọ gaghị arụpụta ọrụ ọma n'oge ikpeazụ. Echere m mgbe ụfọdụ anyị na-achọ ihe niile otu anyị chọrọ. E nwere oge ndị gara aga n'ime ndụ m na-adịghị enwe ọṅụ. Echere m na ahapụla m ụzọ m. Inweta ụzọ m dị ka mkpụrụ ọgwụ nye m. Echere m na ọ bụrụ na m enwetaghị ụzọ m, aga m abụ onye a na-emere ebere. N'eziokwu, o nwere onye ma ihe m na-ekwu maka ya? Ọ bụrụ na m enweghị ike ịgbazi mmadụ niile ma ọ bụ chịkwata ha, ihe niile nọ n'ime m gara ya gwụchaa m ike, ma akpọọ ya oyiri Kraịst na-enweghị isi. Ihe na-achị m mgbe ahụ bụ ọnọdụ m. Ihe na-achị m mgbe ahụ bụ ọnọdụ m. Nweta ihe m chọrọ, obi na-adị m mma, ma m enweta ihe m chọrọ, obi na-ajọ m njọ. Ya gwụ m ike. Ihe gwụ gị ike na ndụ gị nke ukwuu, gị gbanwee ya na ndụ gị. Gị wee sị, agaghị m ebi ndụ m otu ọzọ. Aga m edewe Chineke na ịchịkwata ọnọdụ m. Aga m atụkwasị Chineke obi karịa ka m tụkwasịrị onwe m. Ụzọ m dị elu karịa ụzọ gị, echiche m dịkwa elu karịa echiche gị. Kwee ka Chineke bụrụ chi n'ime ndụ gị. Anyị na-enye onwe anyị ihe a na-amaghị otu a ga-esi wee kọwaa ya mgbe anyị na-achọ inweta ihe anyị na-achọ. Mana ọ bụrụ na anyị ga-achọ ihe Chineke chọrọ karịa ihe anyị onwe anyị chọrọ, udo anyị na ọṅụ anyị ga-abịa zuo oke. O nweghị isi na anyị na-atụ ụjọ ma ya ọ ga-erutekwa ebe anyị na-aga. N'ezie, anyị ga-eruterịla ebe anyị na-aga. Mụta otu esi ekwenyere nke bụ eziokwu. N'eziokwu, ugbu a ka ị na-aghọta ya. Ọ dị mma. Ugbu a achọrọ m ikwu otu okwu karịsịa nye ndị na-ele anyị anya na ihe onyonyo. Ị gaghị na-enwetacha ihe ị chọrọ mgbe ọbụla. Echela na m na-ekwu maka naanị ndị nọ ebe a. Iso na ndị m na-ekwu. Agagharịwole na-achọgharị na-achọ ka Chineke nye gị ihe ị chọrọ. Mụta otu esi ekwu ihe Jizọs na-ekwu. Nna, ka e mee uche gị, ọ bụghị nke m. Amen. Nke atọ, egwu nke izu oke. N'ezie, ị ga-emerinwu nke a ọsịsọ n'ihi na ị kwesịghị ịtụ ụjọ ya. Izughị oke, ị gakwanụ ha ezu oke. Anyị agakwanụ ha ezu oke otu anyị ka nọ n'ime ụwa na anụ ahụ a. Izu oke adịghị, chọọchị zuru oke adịghị, ọrụ zuru oke adịghị, mmadụ zuru oke adịghị, nwa zuru oke adịghị. Izu oke ka na-abịaghachi, ọ nọghị ebe a ugbu a. Ọ gakwara gị mma na ị ga-ewere zuo oke a otu isi wee hụ ya. Ya mere, egwu ekwesịghị na-achị ndụ gị. Ị nwere ike iguzogide ya, merie ya, ma chọta nnwere onwe n'ime Onyenwe anyị ime ihe Chineke kpọrọ gị ka ị bịa mee. Ị nwere ike ime ya, ọ bụrụgodị na ị ga-eme ya n'ụjọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.